Bikin. Cek dia. Ana ahụ panekwu. Panekwu ị nọ ebe ahụ? Mawil. Daddy Mawil. Panekwu tọọnụ sie ya ike mee ka ọ gaa raụnd. Ọ panekwu na-ewin. No, level one. Daddy name one. Oh, one. Nwa cheka nnene nke gị. Cheka nsite panekwu. My name one. Daddy name one. Oh, one. Thanks for riding. Please come back and have another ride soon. Nggak